gị onye ma na-ege m ntị, kedu ka ị mere? Kedu ka ekesi anyanwụ? Kedu kwanụ ka mbazụ si egwu ji? Eji m n'aka na ọ na-aga nke ọma. Ma ọ bụrụ na ọ na-aga nke ọma, nwedị n'ọbụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ ga-ajụkwa n'oyi. Ọ ga-adịkwanụ mma. Afọ mbụ ọmalịcha Ada Igbo. Ụbọchị nke taata, nchọ ka ị sonyere m ka m gosi gị ka ụbọchị m si wee gaa. Ịma na chi na-efo ọ na-eji. Mgbe si ka m gosi gị ka ụbọchị taa m si wee jie wee fo. Ihe mbụ bụ iza ezi ụtụtụ. Ịma na ịpụta ụra ụtụtụ ịzagha ezi ọ dịka onwe ihe ọzọ. Mana ị kwesịrị ịpụta ụtụtụ ize ezi. Ọ bụ na ịzasi ezi o nwezi ọrụ ọzọ dapụtara gị ijiri nwayọọ wee mee gịnị were rụba ya bụ ọrụ. Nke ụbọchị nke tata bụ akwa ka m chọrọ ịsapụ. Ya bụ obere akwa fọdụrụ nyipụrụ mkpọrọ ụbọchị abụọ gara aga. Ka m si ka m jiri nnọọ nwayọọ mee gịnị saa ya bụ akwa. Maka na ndị oyibo siri cleanliness is next to godliness. Amakwa m ihe ọ bụ mana ya ka ọmachasị ka mee gịnị ka asapụ ya bụ akwa. Na ọ bụ obodo ka m nọ. Ịhụ na m gwara gị agwabụrụ gị na onwe ihe onyonyo m meburu ngwa gị sị gị na agara m ịga see ihe eserese ndị gbara nkwụ. Ebe ọ bụ na ebe anwa dị nso na be nna m ka m jiri n'ọnwa ya mee gịnị na ruo ebe anwa. Maka na onweghị ka ya bụ ụgbọala ga-esi wee ruo Okpọ Nnewi mara maka ya ọ gara izoro okwu na Nnewi ọ wee bụrụ okwu wee bụrụkwa ilu ya wee sị ka m ga ghọta ọkụrụ bekee ịghọta ya ka m ga were ghọta ya ka m ghọtara ugbu a ka m ga-gosikwa gị ebe ukwu ọzọ dị. Fụla nke a bụ ukwu ọzọkwa dịkwa ebe anwa. Maka ọnwụ ihe nji esi gị na ibi n'ime obodo amaka na obodo amaka. Ọ na-agụ m agụ m nọrọ ebe nọ nsị mba ka m jikọrọ nwayọ na-agụdụrụ onwe m na ihe dị oke mkpa ịghọtara. Ifugo nke a bụ ojoko ukwu ojoko ọkụ gasịrị na be anyị. Nsị ka m jiri nwayọ wee gbuo ya. Nka egbukwu ya o ngatacha ọkwụrụ bekee ma tupu m ata ọkwụrụ bekee abịa mgbuo ya ma mgbuo ya kịta ma m nna ya ọ dịka ga-egbu ya kịta. Egbugo ya ifugo egbugo m ya sị na isi abụọ ka m gbutukwara nkwa ndị dị n'elu. Ifu ọ bụ na obodo mepere emepe kịta ₦1,000 ga-akpọ gị na ya bụ ojoko kịta ịjụọ onwe ihe ọzọ ha na-eresi gị ọkwasa ojoko. Eziokwu ihe garachara ọnụ ọbụzi na njọ ụbọchị a niile ka o si wee dị. Onye kpara aka n'ọnụ onye ukwu na-ebe onye nta na-ebe. Ugbu a kịta bụ onye na-aga ego ịna mmadụ ego onye ahụ enyerọ gị ijiri nnọọ nwayọ maka na ị ga-eji be gị wee mara be onye ọzọ. A sị were be gị wee mara be m. Ịghọta ebe ọ bụ na o siere gị ike onye ọzọzi onye na-ana ego ka ọ gaghị esiri ike. Ihe nwa ọhụrụ ndị kwuru kwasị gị ihe nwe ihe kwa mana ọ kwuru na ọkwurugonu ọmago anya ahụ anyị maka a sị na anyị na-ata afụfa ya na-achị ọ dịzie ka ya bụ afụfa ọmarụ gị arụ. Biko nke anọ bụ otu ọkwụrụ bekee ngara ghọtara onwe m ka ntagodi na mmadụ abụrụ nkụ.
makwana na-arụkọta ya niile a na-arụ nne esoghị ọ dịzie ka ihe ụmụaka ka a na-eme ya ka nri ụtụtụ etu anụnwa m richagoro nri ugbu a achọrọ m ịwa ojoko anụnwa ka o nwee ike tinye nwa ya na akpa ka ọ ga-abụ nne etinye ya na akpa ka o nwee ike ba nwa akpa anwa maka akpa nji ọ dịchaghị m ka idonye ya n'ogbe etu anwa ọ ga-abanye ya ịghọta biko ọ bụla nke a bụ mgbe na-esonyere m echefukwala ka ị sọskraịbụ echefuna biko ngata na 1K sọskraịba ụwa agwụ sọskraịbụ ọnụ na nke ịbịa kirie ma ịwapụ ị gaghị ekiri ị gaghị eme ya ị gaghị sọskraịbụ ịchọ ka sọskraịbụ m nọrọ 1,000 tupu ụwa tụwa niile biko sọskraịbụ ọnụ nwoke mara mma nwaanyị mara mma